Hey, my mama, I just want to say thank you for the things you they do for me, for the blessings you rain on me. Sometimes I lose my way, but you still the prayer for me, the sacrifice for me. Oh yeah, yeah, mama, God bless you, oh mama. Yeah, me sure, oh mama, God bless you, oh mama, mama, yeah, mama. God bless you, oh mama. Yeah, me sure, oh mama, God bless you, oh mama. Mama, you the first one. See the way you hustle for my kids. 9 months for the belly no be easy, but you endure the pain for my sake. One try me fake, woman yeah, mama woman yeah, woman yeah, you ain't in a woman yeah, oh, mama, God bless you, oh mama, yeah me sure, oh mama, God bless you, oh mama. Mama, hey mama, God bless you, oh mama. Yeah, me sure, oh mama, God bless you, oh mama. For the things you they do for me, for the blessings you rain on me. Sometimes I lose my way, but you still the prayer for me, the sacrifice for me. Oh yeah, yeah, mama. Bless you, oh mama. Yeah, me too, oh mama. God bless you, oh mama. I dedicate this song to all the women in the world, especially my mom. Amaino. God bless you. Uchinsano. Hallelujah.
and I somebody know. One in somebody just looking at the phone. Just an area better. Just an area better. I'm looking at the phone, I'm not dancing at the phone. Well, if I get it to us, I'm not dancing at the phone. Ekene Maria, jupụtara na gracia oseblo ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi afọ gị Jesu. Ekene Maria, jupụtara na gracia oseblo ụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi afọ gị Jesu.
Ekene Maria, jupụtara na gracia oseblo ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi afọ gị Jesu. Ekene Maria, jupụtara na gracia oseblo ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi afọ gị Jesu. Ekene Maria, jupụtara na gracia oseblo ụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti igboro niile, ọ dịazị ngọzi afọ gị Jesu. Ekene mụ onwe m ga-enye unu ezumike. Onye nwe anyị chetakwa m n'ala eze gị ka anyị zaa ya. N'ime ụgbọ mmiri ka m na-akpọkụ gị, biko sebụrụ ụwa nụrụ olu m, ka mkpu akwa ruo gị ntị azịza. Onye nwe anyị chetakwa m. Ọ bụrụ na ị gụọ ajọ omume niile, onye nwe anyị onye ga-adịrị? Cheta na mgbaghara dị gị n'aka, ga-ewetụọ gị egwu azịza. Ana m eche onye nwe anyị, mkpụrụ obi m na-atụ anya ya, echekwubere m n'okwu ya ka anyị saa ya. Mkpụrụ obi m na-atụ anya osebụrụ ụwa karịa otu ndị nche abalị si atụ anya ụtụtụ azịza. O Israel, chere osebụrụ ụwa, n'ihi na aka ya ka ebere dị ọkụ dị. Ọ bụ ya ga-agbapụta Israel na mmehie ha niile. Azịza. Onye nwe anyị nọnyere ụnụ. Onye nwe anyị mee ka arịrịọ anyị ji ume a na-arịọ gị ruo gị ntị. Gị onwe gị sị na nwanne anyị bụ Regina Okeke zuru ike na ndokwa. Biko meenụ ka o sonye ugbu a n'otu nke ndị nsọ gị n'ala eze eluigwe site na Kristi onye nwe anyị. Ka mkpụrụ obi Regina, ka mkpụrụ obi niile kwenụ gara aga. Nye ya ezumike dị ebe ebe, o di nwenụ. Anyị ga-asị na mama na-agabago ụka ikpeazụ ụka adịmma na Sultan Local Church na Fidiobi. Awetara mmadụ itoolu ka anyị sonye wee gosi mama anyị agamisa ikpeazụ.
ya bụ erikọtara anyị na ya site na mmiri Chukwu, ya bụ dịka Kristi siri n'ike na ebube nke Nna bilie n'ọnwụ, otu ahụ kwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi bikọrọ otu n'oyiyi nke ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu n'oyiyi nke ọnwụ ya. Onyenwe anyị, anyị ji umeala arịọ ebere gị, were obiọma na mkpụrụ obi nwa odibo gị were Rebeka Regina mekwara ya ebere. Ọ bụrụ na o mehiere site n'adịghị ike nke mmadụ na anụ ahụ, biko gbaghara ya, tọpụ ya n'agbụ niile nke ọnwụ, ka ọ gafee na ndụ ebighị ebi site na Kristi Onyenwe anyị. Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ka mkpụrụ obi Regina Amaka Okeke, ka mkpụrụ obi niile ebe gara aga, nye ya ezumike dị ebe o dị nwenụ. Iji wee kpere nwanne anyị nwaanyị bụ Regina ekpere, na anyị nwere olileanya na site n'ekpere na ahịhịa anyị na-ayọ Chineke n'ụtụtụ atọ na ọ ga-eme nwanne anyị ebere na ikpe nke ọ ga-ekpe ya ma nabata ya n'ala eze ya site na Kristi Onyenwe anyị. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka eme ihe obi ndị a dị nsọ, ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Onyenwe anyị mee ebere. Kristi mee ebere. Onyenwe anyị mee ebere. Ka Chineke jide ihe mere anyị ebere bụ ala anyị ka anyị bụrụ anyị ndị ebe ha ga-adịbe n'oge eluigwe. Ụlọ nwere anya na mmekọrịta n'obodo. Ụlọ gbara anya na ọ ga-emecha bụsịrị elu ụwa nke ọdụ ikpeazụ. Ọ bụrụ ozi na ahụ mfe mfe, amara m nke ọma n'oge m mejere, aga m eji ya hụ Chineke anya. Mgbe oge a ruru, Chineke ga-anọkwa m. Aga m eji anya ndị mmadụ hụ ya. Ọ bụkwa ihe dị ka onye ọrịa, kama dịka otu e si ahụ enyi ya. Ma mụ na ya ga-abụzi na-akpakọ otu nkuzi bụ We
obi anyị. Lee ka obere ya dị ukwuu, nke mere na mgbe anyị na-enweghị ike ọbụla n'oge nke ya, Jesu Kristi bịara nwụọ ọnwụ n'ihi anyị. Ma eleghị anya, a ga-ahụkwa onye nwere ike ịnwụ n'ihi ezi mmadụ. Ma lee ịhụnanya Chineke esi ihe. Oge anyị ga-anọ na-eme ihe ọjọọ, Chineke zitere Kristi ka ọ bịa nwụọ n'ihi anyị. Ọ bụrụ na o kere anyị ịdabụ ndị iro ya, Chineke mere ka anyị na ya dịrị n'udo site n'ọbara Kristi gbapụrụ. Ọ bụghị eziokwu na Chineke ga-azọpụta anyị ugbu a o bizi ebi n'ime anyị, n'ihi na emeela ka anyị na ya dị n'udo. Ọ bụghị sọ nke a, anyị na-enwere ọṅụ n'ọnọdụ ọhụrụ a nke anyị na Chineke nọ n'udo, nke nwere ike site n'ihe Jesu Kristi mere anyị oge ọ nwụrụ, ka edemede ya mgbaghara erute anyị aka. Ihe ọgụgụ nke ya si n'ụzọ ya sọ ga-erubere. Ka enyi ajụ nne ka ọ bụrụ na-ekwukwa, dịkwanụ ka ndị na-eche nna n'ugwu mgbe ọ ga-esi n'obodo ya mụrụ akwụkwọ nta, ka ha were ya ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alaghachikwa aka. Ngọzi ga-abịa n'ime obodo ahụ ndị nna n'ugwu ga-ahụ na ha ma anya mgbe ọ bịara n'ezie agbawa ụlọ. Ọ ga-ege aka n'ukwu mee ka ha nọdụ ala n'oche nri bịa gbara ha ozugbo. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ ma ọ bụ na nke atọ n'isi ụtụtụ, hụ ha ka ha na nche, ngọzi ga-adịrị ndị obodo ahụ. Ma mata na nke a, ọ bụrụ na nna n'ụlọ pụtara oge elekere oyi ga-abịa, ọ ga na-eche nche, ọ gaghị ahapụ ụlọ ya ruo oyi ugbuo ya. Unu ga-adịra njikere n'ihi na nwanne mmadụ na-abịa n'oge na-atụghị anya ya. Oziọma
Chineke
everything only just to solve and then can you not have only you say when you show you how far to around you was and you go say go we who want to and I don't know what they do. The and this is the moment and this is the moment where the process and I can see you there they put to you in the so it is the policy kind of sober, like that,
To bless you all on your way going back. May He bless you and bless your family. In Jesus' name we pray. Praise the Lord. onye akpọrọ ụkwụ oji onye mere ya na nna gị na mma na onye ndoro gbakarị onye ntakịrị ka Chineke mee ka o doro na nnukwu ọgbakọ nke ị na-arịa na-arịa nke ya enweghị nrụta na mmekọ nke nsọ.
ị nọrọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu a gọzie ndị niile ahụ nọ n'ime ili. Ya mere ndị ahụ dị n'ime ili jiri nwee ntụkpe karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Regina nke udo nwee ike ịnọ n'ime nke a zuo ike na nkwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekuli ya n'ihi ihe gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ ihu gị bụ ihe dị ebighị ebi n'eluigwe, nke dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke anụ akpọrọkwa nwanne anyị nwaanyị. Esiri onye mbụ si n'ọnwụ bilite, ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee ihe ahụ nke ya ụzọ ihe. N'ihi nke a anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya ma mekwa ka ahụ ya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị na-ebere, ekele Maria jupụtara na Augustus, ka mkpụrụ obi ya zuo ike na nnukwu. Ka anyị na-ekpere maka nwanne anyị nwaanyị bụ Regina, ka anyị rịọ n'ụdị nwanne anyị Jesu Kristi, onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na mụ, ọbụla dị ma sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwekwa na mụ agaghị anwụ ma ọrịa ruo mgbe ebighị ebi. Ị gbara anya mmiri n'ihi ọnwụ, ịgbaghachiri ndị nwụrụ anwụ na ndụ. Nwanne anyị nwaanyị bụ Regina mgbe ebighị ebi, anyị arịọ gị Kristi. Ikpere onye ohi nke chere nụ nkwa ịrụ na Paradaịs, nabata nwanne anyị bụ Regina na aṅụrị nke eluigwe, anyị arịọ gị Kristi. Ejiri mmiri baptizim sacha nwanne anyị nwaanyị bụ Regina, werekwa mmanụ nsọ bụ anyị ume ka ịkpọbata ya n'otu ndị nsọ gị, anyị arịọ gị Kristi. Ejiri oriri nsọ nke ahụ na ọbara Kristi wee zụọ nwanne anyị ka ihe ya oche na nnukwu oriri nke alaeze eluigwe, anyị arịọ gị Kristi. Anyị nọ n'udo n'ihi ọnwụ nwanne anyị Regina, ijiri okwukwe na olileanya nke ndụ ebi ebi kasị anyị obi, anyị arịọ gị Kristi. Ka anyị rịọ arịrịọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere nwanne anyị nwaanyị bụ Regina Okeke. Nke mbụ, nwa odibo gị nwalụ ime ihe bụ uche gị, ekwekwara ka ọ daba n'ahụ nke dị ya. Nke abụọ, mgbe nwa odibo gị bi n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọọ ya na ndị kwerenụ. Mee ka ebere gị site otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Ihe ahụ anyị na-atụ anya ya n'eluigwe, biri na ya ebe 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 ebe. Ka mkpụrụ obi Regina, ka mkpụrụ obi niile kwenụ gara aga nye ya ezumike dị ebe ebe o dị nwenụ.
Yeah, lies remain. Let's gentle soul rest in perfect peace. Otito dịrị Jesu, anyị kere ndị mmadụ. Regina Lucigo Onabago Nanu, nwanne anyị Lucigo Onabago Nanu, ezigbo nwanne m hụrụ n'anya, ore mgbe anyị ga-ebido ọzọ. Nanu, Regina Lucigo Onabago, Mama nya Lucigo Onabago, Orolanya, Anaba ya Chukwu na n'udo nwanne anya naba n'udo ọ nabago ebe o siri bịanụ Chukwu nara mmụọ ya ọ nabago ebe o siri bịa Chukwu nara Regina na Chukwu nara mmụọ ya ebe Regina na probi ndị na-ekwenụ gara aga Kampo Yesu ike na ndokwa. Yesu mere ya ebere. Yesu mere ya ebere. Wena batake. Na ibile n'igwe tụtụrụ afa gị ka ọ sị gị bịa. Ihe mmechi gị n'ụwa Yesu ga-eme ya n'eluigwe. Ya tata nri nke ụbọchị anyị. Gbaghara anyị na anyị ga-esikwa anyị n'ụwa. Ekwena aka ike na ọrụ ya ma ọ bụ. Ekele Maria, Jose na Grace Oseva nọnyere gị. Any God may see from me, others will not for me. My brothers will make me, but I will die. Regina, yes, me gave a only when I'm not thinking every day. No one, I'm just thinking 9 for one. I'm going to lose the weekend and no far. There's so many of them. Today, tomorrow no more. If you die today, we die no more. Today, tomorrow no more. If I die today, I will die no more. Today, tomorrow no more. If I die today, I will die no more. Today, tomorrow no more. If I die today, I will die no more. Today for you, tomorrow no more. If I die today, I will die no more. Today, tomorrow no more. If I die today, I will die no more. I'm going away to
to see my Lord. I'm going away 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 to see my Lord. Onye bụ enyi ya nwụ, ọgbọ bụ enyi ya nwụ, akpata ozu bụ enyi ya nwụ, onye bụ enyi ya nwụ, draiva bụ gị bụ enyi ya nwụ, kedu onye bụ enyi ya nwụ, ana m ajụ ebu enyi ya nwụ, kedu onye si bụ draiva bụ gị bụ enyi ya nwụ, ọkpọkpọ bụ enyi ya nwụ, akpata ozi bụ enyi ya nwụ, onye bụ enyi ya nwụ, onye bụ enyi ya nwụ, onye bụ enyi ya nwụ, chama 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 onwe chama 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 onwe kedu onye bụ enyi ya nwụ, onye bụ enyi ya nwụ, onye bụ enyi ya nwụ, kedu onye bụ enyi ya nwụ, o nwere ebe ọnwụ na-ada elo, o nwere ebe ọnwụ na-ada elo, o nwere ebe ọnụ na-ada elo, nwere ebe ọnwụ na-ada elo, o nwere ebe ọnwụ na-ada elo, ọ bụ n'ọka ka ọ dị elo, ọ bụ naanị ka ọ dị elo, kedu ebe ọnwụ na-ada elo, kedu ebe ọnwụ na-ada elo, Egwu achọkwara nkwado. kedu ebe Egwu achọrọ nkwado. Ụmụ ezi nọ n'ọgbọ. Nọ n'ọgbọ. Onye ndokwa mfonye weta ọtapụrụ mgbe ekpokọ ego a. EFCC ese kwuru sị na ọ na-azụ ego ọkụ. Ofonye weta ọtapụrụ mgbe ekpokọ ego niile. Ofonye ezinụlọ.
Oh, no, 3 minutes more.
Governor, because of them, we also educated. And let us know from us, just as anyone. Governor, when the most Sabana, Gan Cabenni, to one near the Bam, and no number, and no name. This MC, you will be in our time. Stanton Global Resources Nigeria Limited. And I'm your side there. Because you won't go to the where you can go on the table, not going to make it happen. Now, what do I need? What do I need? Go to Google. So, I you for